aga m ekwu eziokwu ka ihure m ekwensu kemgbe ị gawara ije ọ ga-abụ ịgakịta mgbakọta asị gị ihe a bụ osisi nkịta, ihe a bụ si ewu, ihe a bụ si nnama. Nke ahụ nke bụ uche. Ịhụnugo si bụ uche anya m. Nche m ehụtụla ya. Ahụbeghị m. Ajụkwana m ihe mere iji kpọọ ya. Ịma ihe mere eji a na-ahụ si bụ uche anya. Ama m. Ya anyụcha ya were aja kpọgide ya. Ofu ụbọchị nwanna ya jụọ ya sị ya kedu ihe mere iji na-enyocha asị gị were aja kpọgide ya. Ya sị nwanna ọ ka ihe mmadụ hapụ ihe onye ọzọ. Ọ bụrụ na nwunye m nọ n'ime ndọrọ ndọrọ ọchịchị tupu m ahụ ya lụọ, aga m asị ya gara nụ na-aga maka na ahụrụ m ahụ na ebe ọ nọ tupu m agawa. Mana ọ bụ na etu a m lụrụla nwunye m ugbu a, nwunye m nke a mụ na ya bi, nke a mụ na ya bi mụrụ na m ụmụ atọ a. Ịmụọla ụmụ atọ? Eji m ụmụ atọ. Ị gakwala family planning? Amụchakwala m. Moto m pụrụ late. Emụchala? Onye moto ya pụrụ late ekwesịghị inwe flat tire. Dị njikere ime na local gọọmenti. Moto m pụrụ late. Akwụkwọ nsọ si jee n'ụwa jee mụba. Amụbabe m. Ọ dị mma. Ọ bụrụ nwunye m nke a mụ na ya bi ugbu a wee Chinwendụ. Politiks wụrụ nke Naijiria agakwa m akwado ya. A sịkwara na ọrụ niile agwụla a na-arụ arụ masị ya wụrụzie full housewife. Cherekwa ị sịrị politiks bụrụ nke Naijiria ị ga-akwado ya maka na ọ bụrụ nke ofeke nke ofesi ofesinu anwa m ike ịkwado ya ị ga-akwado ya. ọnwụnwa kara Job na Chineke mma. ọnwụnwa ọ kwere Chineke na Job otu ịnọ m hụrụ m ịnwa m ya nwara Job enwe m ike ịda nshikọsa egwuregwu ruo nke esife aka azụ onye gwụsịrị ya. Ụmụ nwoke politishans nọ na Naijiria anya adịghị nwe mma. Ọgbọ m kwuo ya ukwu m efuo anya adịghị nwe mma. Anya adịghị ha mma. Ọgụnwa kwụsịrị ọtọ ọ ga-ekwe ha ghọta. Anya adịghị ha mma. Ọgụnwa kwuru etu ọ ga-ekwe ha ghọta. Onye na anya na-adịghị mma bụ onye kpa igegbo n'anya. Etu a mkpa igegbo n'anya bụ anya ọ dị m mma. Anya adịchakwa gị mma. Na nke bụ eziokwu bụ na ọ gaghị ekwe m ndị agafu m idifu ya tata. Nwunye m ejikere ọ gaje convention na Abuja, ha ga-anọ 3 days, ya ga nọcha lọta izu ụka abụọ nke atọ ya ejikere ha gaje Jos, ha gaje delegate meeting. Ọkwa na aga m eso ya ndị aga m edifu ya akwasala m ihe jụrụ m. Asala m ịsala mana ojuchaghị m afọ. Ọ bụrụkwanụ na ị sịrị ọ bụrụ na ọ nọ na ya gị bịa hụ ya lụọ ya. Mgbe a na-afụlanụ m afụchara m ya ịhụchala ya afụrụ m afụ ma agawa afụrụ m na ihe awa olulu tupu m agawa zọ ya ụkwụ. Ọ bụrụkwanụ na ị lụchala ya ugbu a ya sị achọrọ m ịba ihe lekwa ihe dị n'ime ya. Ya chọrọ ịba politiks. Mgbe ụfọdụ ọ na-adịchara nwoke mma ọ bụrụ na ọ gị nwe Gaddafi ọ ga-abụ gị ka m nwere nwoke ma atọ ọ bụghịkwa gị nwe ụbọchị adịrị gị mma. Mgbe adịrị onye nwoke mma onye ahụ mma. Ụbọchị adịrị gị nwoke ahụ mma. Nwunye ya abala isi hụ na o nwere ebe ụzọ ka mma. Nọ mgbe ya bara na politik. Ọ nwere ụzọ a ga-eje eriju afọ. Ọ na-ebute n'ihe a bịa bụ ime ebe o si eburu ya abịa. Asago m ihe jụrụ m politik ewuru ka Naijiria nwunye m agala. Mana ọ bụrụ nke m ọ bụrụ na ọ nọbụ n'ime ya nọ bụrụ politishan ma lụọ ya aga m asị na nsogbu anọ ya. Ị na-ekwu na nke Naijiria adịghị mma. Ọ bụ m kwuru gwana m mana politik Naijiria ọ dị mma. Ọ gịnị ga-emekwana ya dị mma? Ọ bụ nụwa ka a ga-ajụ ala dị mma wuru ndị nze. Ọ bụ nụwa onye chọrọ ịma ijiji anya pere ya jụọ nwaanyị na-ere ogiri. Ọ bụ osisi anụ ji eze arị elu ma nke na-akụ ilu. Ọ bụ nụwa ka a ga-ajụ. Mba na n'ịbụ n'nze nụnụ. Nwa ihe m zega abụrọ m onye nze. Abụrọ m nze. Agaghị m abụ nze. Naanị ofu onye mma abụ nze bụ onye a na-eze eze. Bụ onye eze bụ nke nọ n'elu. Ihe ndị niile ebe eze na-eme gịnị eze ọ gwụchala onye ahụ ma na-asa ahụghị m ebe o jidere njọ nwaanyị ga-eme gịnị dọwa ọchịchị. Kama ihe mere na bụ na ndị ọchịchị anaghị ekwu ka ọchịchị nye ha ihe ọchịchị chọrọ. Ọ bụ ha na-enye ọchịchị ihe ọchịchị na-achọghị. Ya ka m ji sị gị ọ bụrụ nke ebe ka anyị ebe a ọ bụrụ nke ebe ka anyị onye ka m ji sị gị aga m ekwe. Mana ọ bụrụ na ikekwe mụ na famili m relocate ugbo ya bụ kwara ivu anyị li bugharị egwu bugharị ọnọdụ ga-ebiri na ihe dịka Britain. Nwunye m eru ebe ahụ Britain
Okay. ruo ebe a sị ya chọrọ ime politik aga m asị ya gawa n'ihu Politics. maka oru ebe a ọrụkwarị nnọọ ọgwụgwọdị nnọọ kanselọ ka ọ wụ n'otu province ama m ihe ọ ga-aba ama m uru ya mana na Naịjirịa tupu nwaanyị ezerite isi na ihe metụtara ndọrọ ndọrọ ọchịchị nke ndị Naịjirịa eji m ọgwụ adọ ya eji m ego adọ ya eji m atigbuo zọgbuo adọ Oke ọzọkwa dịka ihe bụ ihe tupu nwaanyị na-aba alarisiela ya gụnwa kwuru o nwere ndị ga-asị tupu gaa na-abụ flag bịara anyị ị ga-aganụ gị na pati chairman gị na pen ya homage gị na ya ga-afụnụ gị na ya akpa ihe a gị na ya na-akpa gịnị olee ihe a na-akpa a na-aga akpanwu in the public ya wụrụ in the private ka ị ga-aga ịhụ pati chairman ga-ịhụ pati chairman nke federal ga-ịhụ nke steeti bịa hụzie wọd hụcha ha niile ọhụhụ a na-ahụkwanụ ihe a si a na-agba aka akpa ala ihu ma o jiri ahụ ya ejiri mmamịrị ikekwe ya bụrụ na ibukwanụ ha ite ego ọwụ ị ga-eji nye nwe ha nke na-akpọ lọbi ọwụkwanụ ọgwụ ọnwa ka ịgwọtafuru asị gị ị ga-ahụ nwa ndị a ga-alọbiwa ga-esetụlụwa tupu enye gị tiketi tupu a nominate gị tupu akwado gị dị asị m